If we found one day North Yaneme, we say that in every community and every town, or including every village in Igbo need the Anokata, Papagaliano Budufa, carry out this kind of activity. Watch share this video. Sisi ndị oriji ndị ụlụ ndị omekome ya gaba bịa na express nnọbịa bịa were blọkụ ụzọ wee na-achọ ndị ba ya ekidnap ma ndị egbugoli egbu nnọbịa youth wee fụta tata wee neutralize ya everywhere ịghọtago ebe ka ọ ga-ebulu egedege nkụ tụe oluo n'abalị ma afụta bịa blọkụ ebe wee na-achọ ndị ba ya alafụta n'ọmọdụ ndị omekome aka ebigobe n'ala ọ nwekwe nke anyị bụkwa na mgbogo ebe oyerego so Nnọbịa youth si no to kidnapping, Nnọbịa youth si no to banditry, Nnọbịa youth si no to terrorism. Ka m na-agwa gị olha que a mãe escala olha uma buga e porque tem tá já onye ya bụ osisi ndị kidnapping na-eji ablọkụ ebe moto ụmụ osisi ka ọ ya agaba foloba blọkụ main road. When I fear, if I get down and the North Yaneme, it very necessary in every community in Igbo by Yotago Kaimal and Diana Fanon and Diana Fanon. Only case here maybe Yotago every village youth. Ọbụna anyị nwe forum ndị anụ goduru n'ụlọ ya na-atọ ụtọ na-ese ndị ego, you understand? So ndị nọ n'ụlọ ha nọrọ ndị nọ n'ezi, ndị nọ n'ezi anọkwara ndị nọ n'ụlọ, ịghọtago? Ka anyị mara ndị ya ọkụpaịla awa ime ọfịa mgbe fa ji bịa and ihe wụkwanụ purpose fa and kedụkwe ndị fa bụ, ịghọtago? Because if all these atrocities anyị fụrụ a na-community garị na Igbo anyị, the name another far from you and I. Let me repeat this thing again. Only nwere ike ime operate ebe ọ mara ana. Ọ dịrọ possible. Oh, ka afọ na anọ n'ụlọ na-agwa oke nọ n'ama na azụ dị na ngịga. Ifuru ife ọ ga-abịa nata obere oge eburu gị. Sometime enyocha ya somebody ịma dị involved na ya. Mana sometime ọ ya ha bịa bụrụ unu ebucha unu agwa gị ekwukwe n'okwu na ikwu okwu na fa ma everything about you, gaa chọ na fa, gaa investigate na fa, gaa involve kwa na police, kwere ụjọ kọjuo oge alụ ịgbafere. Many of them agwagasịrị about this kind of thing. Onye ego ka fa need debe okorobịa be anyị onwe nke ji achọzi ihe ọ ya alụ na onye nọrọ n'ụzọ tagide afụ tacha afụ dọjicha buleti niile dị iche iche n'ụzọ, ọ natakwazi ana Igbo ya enwe rest, ụmụnne ya bịa gachie ya, ịghọtago? Buru ya ebe ime ọfịa, eburu ya ebe ime ọfịa ahụ narị ya anapụ ya ego, narị ya ma moto ya na-akọsịa ya nwa fon ya, nye ya eteretin sef okwu anyị ekwusikwe n'okwu ike, ịghọtago? Na akakwara igbu ya egbu mana ọ because of nke a nke ọzọ alapụrụ ịpụta ịda ogbe yara egweje polisi. Do you understand what I'm saying? So how long ka anyị ga-continue like this? Ịghọtago? How long? Ife a ka anyị anya na-ajụ onwe malụ ndị nọ n'ọfịa bụ unu ana malụ ife fa nọ ebe afọ eme. Ọ warrant ya ndị a ga-achụ unu enyefe ọsọ. Do you understand? Ụmụ ife ndị Igbo si dat na ọkpa na-aga warawara na anya na-aga warawara na afọ ya.
na-aghọta ka onye dị ibi ya mma. Vileji gị kịta ịma ndị na-ezu oriri ya, ịma ndị bụ dat n'ọfa gafee ife efuo. Anọ ya ka eji ekwukwu steeti polisi kịta na-ekwusie ike. If eventually Federal Government of Nigeria approve ya, ka ị ga-aghọtazi nke bụ na anyị ga-amazi ihe na-eme anyị. Mgbe anyị yazi a na-asị na Abuja bụ ife mere na inwero sekuriti, all ya steeti gọvanọ ebido appointment ndị vileji gị, polisi abụrụ onye vileji gị, vigilanti abụrụ onye vileji gị, bụrụ onye ụmụnna gị. Atinisi polisi ma onye polisi onye vileji gị ma onye na-ezu ori, mmalụ ndị na-etụrụra mgbe afọ achụba ndị afọ ọfụma. I just pray na one day that this state police maọbụ inyegodogo amagoro na a na-atụ egwu na o nwere ike ndị gọvanọ nwere ike were emewe ka o si defa, mana ọ yala adịcha etu afọ. Ịghọta ka ọ yala adịcha like that. Onye nke ọbụla mesiri ọbụ anyị apụtakwa ebe a na-adịrị anyị ya. Ịghọtago? Olesi onye ọchịchazikwa anyị ya gbafuru anyị agbafuru. You understand what I'm saying? But ifuru ife a kịta ndị n'ọfịa mere, vileji ọbụla niile ya na this stage mụ na gị na-abụ na anyị amagasịrị ndị nọ n'ime ọfịa. Ndị mmadụ ndị nwa nwere ike ọkụkọ anyị ya si na vileji unu risef na-abịa ọpụreshọn n'ezi oyibo bụ na ya ama n'ọfanwa, mana bikos unu agbabere ime ọfịa unu jee mara ife na-eme di ya. Ịghọtago? Ofesi ebe a na-abịa ọpụreshọn like ọrụ kịta na ndị abịara kịta sanitaiz ife a kịta environmental a bayala afọgasị ma isi ọya abụọ tụchi ndị ohi achụchie ụzọ ewere na-anapụ ndị mmadụ na-eburu ndị mmadụ. Ịghọtago? Lastly, nwa onye Igbo lapụkwa criminality, you go regret am. I mean dey tell you, you go regret am. Mgbe aka bitụrụ gị n'alụ kịta ya nọrọ ka udele mmiri mmadụ, nwanne onwere ihe ori ị na-ezu na criminality ị na-eme n'ala Igbo ga-lasting. I mean dey tell you, hand go touch you in no distance time. Ị na-asị na-ekwe ife imere onwe gị. Ejiri izu ori wee mara anyị, ejiri aka ntụtụ wee mara anyị. Ama ndị Igbo azị ndị na-agba mbọ, amarọ ndị Igbo azị ndị na-eme ka ndị Boko Haram, amarọ ndị Igbo ka ndị na-eme ihe genocide na manslaughter, amarọ ndị Igbo na that kind of thing. Check the history of ndị Igbo. Onwere obodo a gwara gị ndị Igbo ji conquer. Ama ndị Igbo as a peaceful people. Amarọ m ihe to ilu a lot of unu na this kind of criminality.